Akwa Okuko Tiwaraki emeghị si n'ọba ọ bụrụ gọvanọ. Ndị be anyị bịakwanụ nụrụ na Chimali Temple apụtagokwanụ wee kwuo hoha na nsogbu Akwa Okuko Tiwaraki bụ ndị ọba befa nọ ndị ọba na-agba ya mgbe okpuru. Unu echetara na mgbe ndị yutu na-ayọ Charị nwa Mgbafọ ka a hapụrụ fa Akwa Okuko Tiwaraki na ofu onye n'ebe ahụ wee sị na Akwa Okuko bụ onye fa ji eje mba. Unu n'anya mgbe ahụ onye ahụ kwuru ife ahụ unu ya afụ na Soludo na nya bụ ife atọchaghị ya ụtọ ọfụma na onwezi ka o si wee kwuba okwu nke bụzi na ofu onye yutu ọba chọpụtara n'ihu atọzi ya amụ wee nọrọ ebe ahụ wee gwakwa Charị nwa Mgbafọ na ọ bụrụkwa onye ọba kwuru nya bụ ife n'okwu onye mbimbi bụ ife kwuru ya. Charị nwa Mgbafọ wee sị oke ka ya sịkwa Chimali Temple wee sekpulu a n'ebe a wee na-ayọ nya bụ onye na-agba Akwa Okuko mgbe okpuru wee na-ayọ onye ahụ na ya gbara Akwa Okuko na ọ bụrụkwa na ọ gbara ha Akwa Okuko na-aya ebunatakwa ya n'ozu. Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ife Chimali Temple kwuru ebe a n'eziokwu na okwu ya kwụ ọtọ na nsogbu Akwa Okuko bụ na ọba befa ka o si. Ọ bụ na ahịa ụlọ egburu odogwu ahịa ịlama mgbe bifo egbu onye ụlọ ma isi ya ụlọ ya akụpụ chọrọ isi ọma nọ n'ebe Akwa Okuko Chidozie nwa aka Akwa Okuko Tiwaraki ụlọ ya sị Chimali Temple kedu ife ịfụ n'okwu a ị nọrọ na Anambra ị nọrọ n'ebe a observation kwụsị egwu ala ikwudoro okwu a maka na ọmụnwa bụ ọfịa ihe dibịa na social media maka na ọmụnwa bụ ọfịa bụ dibịa izipụta na social media live. I dey believe na many people na-ada iwu na Facebook na ji over moral na-ada iwu maka gịnị maka ego Facebook maka client maka ndị na-abịa ịlụ ọrụ chefuo na ife ndị gba na social media n'ụwa they speak for you tomorrow. anyị mụsị nwa mụnwa bụ nna nwa bụrụ onye ichie ya afọ ọdụ n'aka m ama m na ya akpọ alụ afọ m vidio ebe gọvanọ His Excellency the working governor king of the road ama afọ gasị na agarọkwa m road ahụ ama afọ road ahụ na Facebook ebe ọ bịa kampen n'ọba kịta ka ndị ekili ya wee na-eme kampen na-ekwu na Akwa Okuko na ọ ga-eme ka eme prosidio ka ga-esi nata mana Timalụ nọ ya misleader ka ọ bụ to the youth nọ ya bụ the offense onwe then ndị mara na-asị biko rapụrụ na anya ofu onye anyị ji eje na Igbo na-anụ na the background of the video ebe ofu onye si na onye kwu okwu abụrụ onye ọba na onye ọbịa ya bụ nọmba 110 menjiza ka mee vidio ahụ. Ofu onye anyị wee kwuo nsị rapụrụ na anyị Akwa Okuko na ofu onye eji eje mba n'ọba ofu idio na the background wee kwuo sị mba na onye ekwu okwu a bụ onye ọbịa. Hey, traitors, iwe, mgbada, ụmụ amụsụ, ụmụ pepepe ebelu na-emegbugo m ekpere nna ekpe nna ya Chukwu biko ka ọ maa amala ka nwata nọ na kamera anụnwa na pikchọ anụnwa kụnyesekọnata ọ bụ na ọ ga-amakwa ife ọzọ ọ marazi ife mana nzuzo dị ya n'arụ maka atụ ga-akwụbegoro mkpụrụ obi mmụnwa onye ife mego nke ize kidnap ga ya ịbata ọ ịba n'ụlọ iwere ile egwu eze ya ọnụ ọkwa ya le maka na ọkwa na nnụnụ isi ya eji achụ aja na ife n'elu elu ọma nda na nso maka ụmụazị agba ya katapụtụo ya ewere isi ya gwọọ ọgwụ. Vidio anụnwa bụ lele ife mmụta vidio na-emekọta weli amala ife na ife libido yi nwere onye ya apụta ụfọdụ ndị ga na-akọ bụ n'azụ gị emego m my own investigation nke njebolo dibịa akwa eme gịnị na ọ na-agwọrọ ọgwụ na ọ na-agwọ oke ite emeela abụ afọrọ paasị mmadụ afọrọ isi mmadụ kekwana ife ọ na-ebe eme rapụkwanụ na akpọrọ ndị dibịa asị ọ ife ka m na-agwa ndị dibịa ndị ọzọ baanụ n'ụlọ zụkọ n'onwe na-ezụkọ rụọ n'ọrụ unu nwayọọ emebina nke mmadụ mmadụ ma mebi nke ọ bụrụ ọgwụ niile dibịa gwa na-ele gịnị dị abụrụ ofu
ana ịma mgbu onwe gị maka ka iwe gwa ọlụ mmadụ ọgwụ ka ọgwụ a wee lee ịma tinye ọbara gị n'ime nke iji etinye isi n'ime ya mana mala amalụ bọsọ niile igbu mmadụ ka igbu onwe gị o nwere ya nanarị ya kama ọgbụ egbe na nanị egbe ogbu mana nana mma kama mma eji isi mmadụ gwa ọgwụ nwere isi ma nke gwa ọgwụ n'ofisi ya ka ọ bụ anọ m na dị mgbe ọ bụla ga-abanwu Facebook ka m bagodo ka mma m ga-asa nwere vidio onye eji eje mba gee ntị. You know me and I know you. I don't know baby also. Yeah, I'm not going to go to rap akwa. When somebody say no, never get Denver. Apollo no this kind of mind. Abange, no ya ine kuma kia. Maybe still a lot of our use. Dente. Apana na no when about here. Dente. It may be still umaka. Maybe still a lot of our use. Win many lives. It's all umaka no ya lego. It's a lie. Deceiving children, deceiving people, scamming people. Thank you very much. So, ife okwu na mmadụ si n'ofu onye eji eje mba ofu onye eji eje mba ka ọ bụ akwa onye nke ọzọ asị na ọ bụrụ onye ọba na-ekwu ya ị na-aghọta bụ ịmụcha ka nebe na ọ bụrụ na onye na-ekwu okwu a abụrụ onye ọba na onye mba na-ekwu ya ọba ya otu nwanne nwu na eziokwu kedu ife akwa mee mba ị mara nkwu okwu akịta asị ka ị mara nta ị na-ata ka ịlakọ ya bụ nwaanyị a na-ala ya na bed ị na-ayị ala mmadụ pụtakwa okwu na background iwe kwuo okpupụ ọnụ si na ọ bụrụ onye ọba na-ekwu ya na onye ọba ọ gịnị kara ịpụtasị ọnụ na biko gbaya aleze itinye sekpụrụ anya na ịgba biko bebe akwa ọ ga-atọ ọchị His Excellency aka n'obi ụfọdụ n'ime ụlọ dị happy akwa na nwe gara tọpụtara na na ame post ya since many months yeah because mụ na-agbagharị isi onwe m ana m agbagharị bido nka isi iru ọrụ m esi na Asaba jebe ịgba nke si na ịgba nke adakwa Asaba because they are complaining na arapụgo m ọfisi m ebe ndị m na-achị I have to come back abatago m biko ka m na-ayọ ọba youth opportunity unu nwe unu na gọvanọ nọ one on one wee yọọ wee sekpụrụ anyị mee ezigbo rally wee yọọ ọ ga-anụ akwa unu Akwa Okuko Tiwaraki ọ bụkwa na nwunye ya na-agwa ya okwu ọ dị ka mmadụ niile nwere na-ama ya ọlụ nwere na-eke ya ọkpọ n'isi ife ichi ọzọ chigo m ọzọ iwe na-ewe m n'ebe ị nọ bụ na ịdị anụ ọdụ na elu ife niile na-ajụ ebe a kịta sị na onye mba bụ onye na-ekwu na asị na ịbụ ofu onye eji eje mba and wuchi unu na ịbụ ofu onye eji eje mba na mmụọ gbuchi ịmagharị mma na ịbụ ofu onye eji eje mba ọtụ nwere ebe m na-ekwụsị ịmakpụ crowd maka na ndị mmadụ fụrụ n'anya you are a giver ị na-eme ọgọ malụ ife na-egbu iyi echara aka ọmụkwụ ife na-agba ya mgba abụrụ gọvanọ onye blame na gọvanọ onye blame na gọọmenti na onye nọ n'ọsọ onye nọ n'ilo ime onye nọ n'ọsọ onye nọ n'ụlọ imi malụ rum ọ lara malụ nọta n'ọdịda anyị the worst anya dị n'ụwa bụ anya ụmụnna izenwo ndị ilo izenwo ụmụnna igezenwo ndị ilo ya ma ọ dịfụ nkata mụ na ụmụnna adịghị akọ bullshit eje na WhatsApp group ụmụnna mpịa left baa n'ụlọ ị ga-apụtakwa amanla isi ịmanwụ ọ bụ na ife na-eme ịkwụsị ime ihe bụ ife dị n'ụlọ akwụsị inye ihe nsogbu ị ga-anata mana mala amalụ na your worst enemy nọ n'okwu ụlọ gị ma chukwu nke apụta ma adịrọ ọzọ ịkpọbazi worst enemy asịkpọlụ m ana yọ mgbaghara rapụ akwakọnata worst enemy ya nke ime ga-ezugbo amụma news malite anya asịkpụ na anọ west ka ọ bụ nke bụ worst enemy ya a ga-ebu gị n'ozu agwa ya aka na-azọ ya adịm eme pretending ọ yile maka ndị egbo ya ka ndị azụ kọs ọ bụrụ na ife na-eme ya ife onye nọ okwu n'isi iyi ebule m na gọvanọ onye bụ na-akpọ gọvanọ na-egbu onwe oge ọ bụrụ gọvanọ na-eme akwa
n'elu background fast na ofu onye eji eje mba mmadụ asị na onye kwu okwu a bụ onye ọbịa kịtịkpa lata ndị niile kwu okwu a ọnụ na onye kwu okwu a bụ onye ọbịa na onye ọbịa bụ onye si gọvanọ Akwa bụ ofu onye eji eje mba gafere na Akwa bụ ofu onye na-eji eje mba mmadụ apụta sị na onye ọbịa kwa okwu ya nyakwanye ntị ka efe bụ isiokwu unu na ego gọvanọ ga-enye unu ka unu chi welu rapụzi ikwu okwu nwanne unu enye unu 2 million naira ndị sekuriti na-enye unu na mmadụ na-abụ na eso okwu nyefe ego bunye unu moto na-emere unu jege giva ofu onye megoro Akwa Okuko sef bata na junction ọba ịkpọ ọba asị gị eje nke Akwa nwaanyị ọ na ọ dị anụ okwu ntị chi ya pụta ego baa n'isi ụmụ nwata kpakarịa nwata kpata ego obele nwa omegịnị ọ baa n'isi ọ dị ama advice ndị ọga na-eso ma nsoro ndị nsogbu ndị jege ndị ala ndị a na-eje afọ eje gote jeans eyiri n'eko nke bute nnukwu moto post anyị na Facebook n'eko sorokọfa na-ezuzu nzuzu ọga gee ntị ma mega na-afụ vidiyo ebe m na-enọ ife na-emeghị si n'ọba ọ bụrụ gọvanọ ọ bụrụ afa mmụọ agba ọ bụrụ okwu ka nkwumukwu ọ bụrụ ife niile emeghị pịtị wee nọdụ n'ije akata abụọ ọba ka o si onwe ndị na-adịrọ hapụ ka ịpụta akpọkwana gọvanọ afa onye gbukwana gọvanọ onye akpọkwana gọvanọ iyi home problem ka ị nwe